what is paining us. Nnewi, Katanu. Nnewi. Matanu. Nnewi. Swanu. Nnewi. May the gods of our land continue to bless and protect us. Ana Nnewi kenekwa amun. Ana ede kene mo. Ana ede welunu mo. Anyị ekene gunu. Kwa inye anyị ohere igosi ejije anụ nnene n'abalị a. Anyị si mahadum nke nnukwu nna anyị Nnamdi Azikiwe mepere na Nsụka, ya bụ University of Nigeria Nsụka. Anyị bụ ndị Pentagram Pictures. Ndị na ebe a abụrụ sọsọ ndị mmụọ ka esi eme ejije, ya bụ Theatre and Film Studies. Anyị nwegacha ha ma ndị nọ English, ma ndị nọ Psychology, ma ndị gụchago nnukwu kwesịrị ịga service. Mana ka ekwu na ege eme ejije a, ha ncha niile si na ha ga-eso mie na ha ga-abịa Afịa-Ọlụ Nnewi nke ara a. Ka anyị na-ebido, anyị amarakwa na ndị ga-anọ ebe a ga-eruo na ifo ihe dịka mmadụ 10. Ị na-emecha kịta mmadụ ejupụta ebe niile, maka na onye ọbụla na-abịa ikiri ejije, mana enwee ejije nwee egwu nwee ebe a ga-anọ m ejije, ma enwero ndị ga-ekirie ịma na ozuru ezu, enwe na ndị ga-ekiri ịma na ozugo ezu. Anyị ekenego Ana Nnewi, kene Edo, kene Ezemewe Ezedoga, ndị mee na mmiri ezoro, maka mmiri izo mmadụ ama anọkiri ife na-eme. Kene nnukwu nna anyị bụ Eze Ikolo mmụọ, na Eze Ikolo mee anyị ji nọdụ ebe a taa, maka na nke ikpeazụ anyị si na ntị adịrọzi. Maka ọ bụ na ntị dị, anyị ama na ebe a, maka ịmago ka anyị na-achị pụta ndị ntị dị na-asị anyị ndị ntị dị na-asị anyị na-ebunyego anyị na bilonias na Nnewi dị ka nke anyị achọrọ ibute ego ebunyela anyị ka ekelie anyị wee gwa ha na ntị adịrọ na anyị na-eje ebe anyị na-eje. So anyị ekenego unu maka ịnabata anyị. Anyị mana ọ bụrụ ife anyị ma adịrọ mma, ụfọdụ n'ime na aka ekunigo naba sens. Ekenego m ndị niile n'ebe anụwa, kene oke ite eji esi nkape, ke nka ite nka ite, kene ọya anyị nwoke bụ ọja ndị mmụọ bụ nwa obi anụ, o so na ụmụnna anụwa. Tata ka ọ jọị na anyị n'ihe anyị na-eme, mekwa anyị oyi ihe ọji ya na-agbalite na-ebunye anyị mmụọ n'ụtụtụ, maka ụkwụ bịazi osiri anyị ike ka anyị tipụta onye agha na-eme ka onye na-agba afa, maka ọ bụrụ onye na-agba afa ka ọ bụ ịghọta. Anyị sị anyị atụ n'ụjọ na ọjasị anyị atụ n'ụjọ n'oge nọ n'obi ka ọ na-abịa, na onwere ife ga-eme ya, ana onwere ihe mee n'ikpeazụ a. Anyị ekenego ndị na-ebe a